voice of Reverend Father Ejikeme Mbaka. Echetara m ihe mere nwanne nya. Ebere m akwa, ma mara mgbe m bere lat nwanne nya ahụ nọ m ihe ka ọ dị otu a. Asị m bara bịawa na Niger Foundation. M na-ajụ gịnị, asị na ofu onye n'ime anyị na ọ dara, ọ sịrị obi ya bịa eburu ya gawa Niger Foundation na ọ dịzị unconscious. Elu ebe a, ndị dọkịta na nurse onye ntụtụ na-abịa, mana ọ naghị emegherezi, no more responding. By the time I came there, ihe a mere ebe 5, ọ dị lifeless, 5, 6, 7, 8, 9. Mgbe engineer rute ebe a around 10, mgbe ka a tọgbọrọ na emergency unit na nso na ebe a, njụọ kedu afọ, sị nọ ik mgbanwe ekpetiri aka nọọsụ m na he is not responding, he is not responding. Ebe m ike mpe ha na to come back, ọ tọgbọ ka ọ tọgbọ. Afụrọ m ihe ka ọ dị otu a zọbụrụ ọmacha baza anụ anyị mechaa. What a sorrowful experience. Ahụrụ m ihe ka ọ dị otu a. Epe mpe na-agbanwe ya ọnụ ọnụ ịtachi mepe anya nke white ga a na-afụzi. Expekwa m again, he is not responding. I said even after the needle, whatever, ọ bụrụ ka o si emerizi ahụ. Nwanne m nwoke na-were ọsọ na-apa m ipe ndị mmụọ ihe na-eme n'ụwa. Ọ ya ka ọ na-ajụ na the Book of Jeremiah chapter 8 verse 22. Are there no more prophets in Gilead? Are there no more anointing in Gilead? Why are my people perishing like? Ọ bụrụ nwere ọzọ ndị amụma, mana nwere ọzọ otute mmanụ. All these efforts Ndị amụma, ndị na-anọ, ndị amụma, ndị na-anọ everyday gidi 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 gidi, even among Christians. Ọ bụ na enwerozi ndị amụma, ndị amụma, ndị na-anọ gidi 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 everyday, even among we Christians? Regade. Are making to water down the power in Christianity will never succeed. All this effort they are making to water down the power in Christianity, they will not succeed. They want to reduce Christianity to a social gathering where there is no power of spirituality or supernatural power. Gee ntị, o kwuru ya. There is power in Christianity. There is power in Anyị na-emezi efemchukwu ka ọ just one of those social ceremony social ceremony without supernatural dunamis and exorcism. Without supernatural dunamis or exorcism. Ọkwa ị nụrụ ya? Amaghị na master oyibo Fada Mbaka sụrụ ebe a. A na-emezi Christianity ka ọ wụ a social gathering. Even if I should pick out one or two from what he said the last time when he was addressing Evangelist Ebuka Obi, from what Reverend Father Mbaka said last time when he was addressing Father Evangelist Ebuka Obi, you see that even Father Mbaka is also, it seems like he's also narrowing Christianity now in a direction where it will more like be a social gathering. You want to go? Are you getting me? Now watch. Meanwhile, this is what Jesus was doing when he was on earth. If In Jesus- John 14 verse 12, he said, "The works I did, you will do. You You will will do. do mightier works than You I do did, mightier because I'm going ones. to the Father." As soon as they received the power, cast out demons, heal the sick, raise the dead. Imesịa ekpere ike kịta, ikote ukwu. Ndị Ikote ga-aba okwu. bụkwa ndị na-agụ arụsị, bụkwa ndị na-ene na-akọ, ọtọ, ndị ụka o. Ebe ike ha dị kịta bụ kwụsị ikpe ezi. Yeah. Exactly. We keep saying what achọrọ m ikwu okwu. I just want you to hear this voice ebe Mbaka summarize exactly what is happening now among Christians o. Ọ bụrụkwa ndị na-ekpere arụsị o, among Christians, ikpesi ekpere ike kịta, ebe ihe enwe problem nwo among Christians, not ndị na-ekpere arụsị. Ịghọtago? Ehe, ha reduce God anyị to God ya eteki anyị to enigbe hosi God do capable of ime signs and wonders. Ịghọtago? Ehe, Evangelist Ebuka Obi mee nke ya, ọ wụrụ arrange, mana o mee ebe ọzọ, ọ wụrụ miracle. Evangelist Ebuka mee nke ya, ọ wụrụ arrange, ọ wụrụ na ana-aghọgbu ndị be anyị with miracle, that the aim of going to church is what? To make heaven. Ịghọtago? Christianity was a social gathering ebe nwere one benefit at the end. Listen. Then you know that the devil is at work. Ndị ụka na-ekpezi ma ndị charisma na-atụzi ụjọ. Now, oge ekpere a, m na-afọsọ anya because o doro m anya na nwa anyị kwụsịrị ịnwụ, kwụsịrị ịnwụ. Mmụọ Nsọ Chineke wụ ihe ọ bụ sị m, "Take him out of this place. Separate him from this place." Take him out of the hospital. Ndị dọkịta na-asị, "Fada, fada," kpọrọ ya n'azụ mana pụọ n'ilo ka onye isi na-eme. Out of the I hospital. couldn't see this man, this young boy buried. N'etiti ụlọ ọgwụ ka m na-apụ n'ilo. They say, "Come back to life in Jesus' name." I'll say amen. Boy here, look at the mother. It's a pragmatic testimony. It was like a dream. Echetara m ihe mere nwanne ya. Obulu the boy, take the boy out of the hospital. The spirit says, "Take this boy out of this place." Obunie the boy and took the boy out of the hospital. Amụghị na nwa ikuku ịfụ ha nara Evangelist Ebuka Obi chenjie mmesi maka nwa ikuku nwa adoration. Change message, because what all these men of God and clergymen feel na Ebuka Obi na a threat to them, they suddenly change their message. Ịghọtago? They suddenly change the tone of their message immediately. Our God abụrụzi a miracle working God. Ịghọtago? Our God wụrụzie only a God that can lead you to salvation. Ịghọtago? They forgot that even some of the miracles recorded in Zion has been recorded in their own various churches. And according to Nnatu, if Evangelist Ebuka Obi is fake, what it means is that the rest of others are all fake. Ọ na Evangelist Ebuka Obi na-eme arrange, fomi nụrụ na ndị ọzọ niile na-eme arrange. This is a boy who came back to life na Adoration Enugu. And we praise God Almighty for that wonderful miracle. Mana ọ bụrụ na o mee ebe ọzọ, a twist ye to be another thing. If ndị commentators ha amapụta from nowhere. Mbaka summarize o wutelu m the last message ahụ Mbaka nyelu cause controversy between the Zion and the Adoration Enugu. That message adro called for. Even if you want to give that message, nye etu ndị other clergymen si eme without going personal. And even when it became controversial, you shouldn't even have gone too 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 deep. Everything Fada Mbaka yuzuru wee kwuotuo whatever ministry ahụ ọ na-ekwu, I can bring out all those things out from his own ministry. There's no difference, except if you are telling us that you are the original one and another person is fake, or except if you come out to tell us no na ọhụkwa ndị Zion ka ị na-agwa. It will take nothing to say it to do ikwugharị okwu asịghị Mbaka. Mbaka has put mouth in the matter. Ịghọtago? Fada nwebe ha and the rest of them. Meanwhile, ọgwụ fara aji ka a na-achụ efi ofu ife ka members na-abịa na chọọchị hụ na-expect from God. Isi m nọọsọ salvation asị, if my God is not a miracle worker, why am I worshiping him? Ana m ajụ gị ajụjụ. What makes him superior to ordinary human beings? If all I need to do is to live a holy life so that I can end up very fine, then we will know. But why I worship and pray to that God, I am not praying to that God every night that na mma anwụ the next morning. No, I pray to that God every night to sustain me, to provide for me, to heal me of any sickness nwee n'ime m, to do. In fact, I pray to that God every day because I am expecting wonders from him. Now, Mbaka ji ọnụ ekwu ebe a kịta na ndị mmadụ na-ereduce Christianity to a social gathering. Ịghọtago? Making it look like a social club free from any supernatural power. Go and watch that message Mbaka megasịrị those days. Onye ka m ji wee sị gị, in the midst of controversy, ka ị ghara ịnọkọta tụwa onwe gị okwute. Cheta na mme video ahụ ebe yesterday or nwanne nyaa ebe m gwara gị sị gị na when you speak out of anger, sometimes it will be your words against your words, because you want to take care of just somebody, but you end up taking care of the rest of all of you. Christian pastors, religious leaders, you people should be very careful. Live and let live. Live and let live. Problem ụfọdụ ndị pastors na-eme kịta ahụ na ife imegasịrị during the time ị nọ na your prime, another person pụta na-eme times five. Ụfọdụ a na-efeel intimidated, ụfọdụ a na-efeel threatened. They will change the narrative of their message immediately. But ịfụ onye melu mekarịa ife ị na-eme, ịkụọrọ ya aka sị, what it shows is that our God has continued to be doing good. Ọ na-akpagharị na-eme mma, because mostly we will do more than ife o melu. Ọ dịkwa applicable to human beings. It's possible that I can do times 10 what you have done, and when I do that, it is not a crime. Share this video. Achọrọ m ka akwụsị this kingdom against kingdom fight a na-anọ. It doesn't make sense. You are finally reducing, in fact, you are supporting the message of Matthias na ndị otu to show that there is no spiritual power in Christianity. And the moment you take it away, people akwụsị ije ụka. Yes, ife ndị mmadụ na-eju n'ụka ụka Chineke merụ ha ife mmadụ apụghị imerụ ha, ọ karịghị etu a. Wopụ ife ya mee ka ọ bụrụ na God Nọ in the same level with man. Ya na etu anyị si akwụ n'ọsọ eluigwe ka a na-agba n'ụdị ọsọ a ka mma gbagido wee bata be Dangote, setụrụ na be Dangote, agba m ọsọ Dangote. Ịghọtago? Asọ agba m ọsọ Dangote, because at the end of the day, ụfọdụ setụrụ na be Dangote, it will even help them to think less of anything jọrọ njọ. Ịghọtago? So na the only thing, because we know that this God is greater than man, this God can do for me what man cannot do for me. That is why faith people ji wee do strong. Ịghọtago? It is because we want to appease this God, pray to this God, and the hope that by being pure, that this God is going to have compassion for us. That is why ndị mmadụ ji live more trying to be righteous so that they can attract this mercy from God. O nwere ife ọzọ. Separate these two messages together. Eh? Otilo. Otilo. E decide nka m nwee this testimony. It is not an arrange, because I know my God is capable of doing this. But to stop making the miracle emere in other churches look like they are inferior to the one na-eme na your own. Get my message? Maka ndị ndị na-aṅụ iyi na ya akpọta afa Fada Mbaka at all. But they can go on top of their voices. Kpọọ nwa ikuku. Stress ya na nwa ikuku, according to video mere ụbọchị a, na-eji ụlọ ọgwụ, eji ụlọ ọgwụ ịkpọrọ onye oju ụlọ ọgwụ eme nka eme nka enye olive. Gwa ya na mụ sị na Mbaka took a child akpọtalụ na hospital and ran out from the hospital, and indeed God answered. Gbanye na mụ sịrị na anya ukwu ye ye destroy that very thing ọ standing, eh? Because anya ukwu ye do too much, eh? And so many other people. Daalụ.